Thank you.
onye nọ n'ụlọ na-agwụnye mbịambịa ebe oke anyị maka na onye egwu kwụsie egwu ma ọ mara ndị ọ na-akụrụ egwu yes, ọ ya dịka ọ na-aghafu ya aghafu biko ọ nkọdị na mba na-eyelu mba nne ụtọ onye egwu ọwụ na ụkawarụ soro onye gị na ya nọ ka alụọ ya bụ ife ka enwee ike nweta ife a na-eme. By not believing, you cannot get what you want. It's a very simple ideology. Apart from what you get near, you can't get. Authority concept. Aganda, Lagos. I'm going to mama attachment. Authority concept. Ghana n'oche. Onye ga n'oke ego mma nọ n'oche. Ọbata ozu ọha mma nọ n'oche. Ụfọdụ esi anyị na enechala the price a na-agwa from Lagos to East. Nna jiri nnọọ waya were onwe ya go attach.